eme aka ọrụ dị iche iche ngosi gị aka ọrụ ịgwa m ya na-akpị ya ka bụ ụfọdụ aka ọrụ ngwa kobi ya onye agha nke a bụ gịnị kafonya dibịa ọkaikpe George ụkọchukwu kwebe nka ha onye nkuzi teacher ka bụ gịnị kwee ọzọ onye ọrụ ugbo onye ọrụ aka ka o buzo onye uwe ojii ngwa anyị eme ụfọdụ ihe anyị na-afụ n'okirikiri anyị ngosi gị ịgwa m ya na-akpị ya ịnụ ngwa ka bido ya na-akpọ ya kafia ụgbọelu ngwa nye m ngwa kafa nka kafia ụgbọala aha ka bụ gịnị kafia kafa nka igwe chingu mmiri ngwa ka bido bai kwụsị ngwa ke na-akpọ ya kwuo ke na-akpọ ya anyanwụ chọkwa ịkpọ ya anwụ echi ịkpọ ya anwụ mkpọbili aha ka bụ gịnị osisi ke na-akpọ ka ha kpakpando ka ebuzi ya ka ebu nka ha n'anya ka ebu nka mama n'anya ka ebu ya ọnwa onye m nke a bụ gịnị mmiri ozizo kezie na-akpọ nka ụlọ ebe obibi anyị ka na-akpọ gịnị ụlọ ka ebu nka anyị eme ụfọdụ ihe a na-agwa ndị mmadụ ka bụ ụfọdụ ihe anyị na-agwa gịnị ndị mmadụ ngwa ngosi gị okwu anụnwa ịgwa m ihe a na-akpọ ya ọ ịgwa m ihe ọ bụ ngwa ka emesịa ị na-ana isi mmadụ gịnị ka emesịa aha nke a bụ gịnị ehihie ọma ekene nke a bụ ekene ehihie ọma nke a bụ gịnị ekene aha mana ka ihe na-akpọ ya kwuo ya ọzọ ụtụtụ ọma nke a bụzi gịnị imeela mana ihe dị na nke a bụ daalụ mana ị chọọ ikwuo imeela ha na-abụbụ ofu ihe ka ebuzi nka kedu ije na be mmadụ isi onye a kedu ma ọ bụ isikwa onye a ndewo ha na-abụbụ ofu ihe ka ịbụ nka eya nke a bụ gịnị afụrụ gị n'anya rinne amụ afụrụ gị n'anya rinne mana ihe dị n'ihe a bụ sọsọ afụrụ gị n'anya nke a bụ gịnị mba anyị emetọpụ ọnụọgụgụ ama milote ihe a na-akpọ ya ngwa ka bido
Come again. Iri na otu. Iri na atọ. Mmiri. Nwunye gị mmiri kita. Mmiri. Okay. O. Ngwa, abido. Otu. Mba. Anọ. Nke a bụ iri na anọ. Iri na ise. Iri na isii. Iri na asaa. Iri na asatọ. Iri na iteghete. Iri abụọ. Goma.